you watch the dragging in social media, I used to laugh. Not even a native doctor is dragging a pastor. A pastor is dragging a pastor. A reverend father is dragging a priest. Two people, two priests are dragging. So members are watching. This one will insult this one. Members will laugh and laugh. This one will insult this one. It's because there is lack of knowledge. If you have knowledge, you don't correct your brother publicly. You call your brother on the phone. Okay, this one you are doing, this part is not good. Change from it. There are parts you begin to correct a man publicly. It's an act of jealousy. It's an act. I can't tell. I don't stand. I don't defend anybody. I tell you the way it is. It's an act of jealousy. There are men that you don't. Sir, if you become a man of God and I'm correcting you publicly, I'm not. You don't take this from me, and I believe by the knowledge of God, it will help you. Do you know? Sometimes when you fight a man who is a man of God, and you feel that you are dealing with the man, you are not actually dealing with the man. You are dealing with the congregation. And each soul that live because of you, when we die, you will stand before the judgment throne of God, and God bring the names of the member and say, Sister Ngozi left because of what you did. This one left because, and what besides you, if they leave, they didn't go to church again, and they died in a particular situation because of what you said, you will go to hell. The judgment of God. The Bible, I read the scripture, it said it is better they tie a stone on your neck and throw you to a river. It is better you were not born. So that's why. So when you are embarrassing, I said if I have the direct number of that reverend father, I should call him and say, sir, what you are actually doing now is not the man. You are killing the faith of people, because we are actually in a state of issues about believers. We have issues now. People are leaving the church. People are tired, because when the man of God and another man of God is fighting, members are weak. Because imagine you are looking up to imagine as you are coming to church, you saw me at that junction fighting, and I say, hold my clothes, hold my I remember idea. Are you getting? Yes, that's why you see. Let me tell you something. As a pastor, or you have ever worked for God, you mind what you say publicly and what you do publicly. There are people that see you. The reason why they left the church is that if this person that talk like this is still before the altar, no need of me serving God. It discourages them. So discipline. It is the knowledge of God that will give you, not any time you reply. You too talk, you too talk, you too they talk, and that's why everybody hates you now. You too talk, you too talk, you too reply. There are things you don't say by the knowledge of God. There are things you don't react. Ndị be anyị, ọ mụrụ ọfọ na New Year. Agụrụ m ọfọsị Chineke ya doo. Ihe niile zoro ezo ya pụtabazi ihe. Ma nke mụnwa na-eme zoro ezo, ma nke gị nwa na-eme zoro ezo. Chukwu ya mee ihe niile zoro ezo ka ọ pụtaba ihe. Ma nke m maka na ihe niile zoro ezo bịa pụtaba ihe, mgbe ahụ ka ị ga-eji wee ma nke onye na-eme. Ya ga-eji bụ afa so na naanị Chukwu ma nke onye na-eme. O nwere otu fada pụtara wee je na-agba Ebuka Obi mgba, ịma na-achọkwa ikwu okwu a maka enwe m interest, mana eji kpọọ mmadụ na-aba afa bụ ka mara ụmụ ndị na-ekwu maka fa. Ndị a na-ekwu maka ha bụ ndị isi ụka na-aba na-ekwu maka ha ugbu a bụ ndị kwekọrịtara na okpukpe ụka n'okpuru nke a na-akpọ Catholic Church. Mba na-abụ a ugbu a ewee malite ị na-asụ pantị ha n'ilo, mana na obe mfụ na ihe mfụ wee kwuba okwu abụ na o nwere ebe edere na Ezekiel 16 ọ sị na mgbe aha ruo na ihe niile ha merụ ga-apụtachi ihe. N'otu Ezekiel 16 ọ sị aga m agba ha ọtọ. Maka na onye na-ekwu okwu a bụ Chukwu na-ekwu, maka na ọ lụtara ụka dịka nwunye ya. Chukwu lụtara ụka alụta dịka nwunye ya. Ya bụ ọ Chukwu na-alụ ụka. Ije gụọ dị Ezekiel 16 ya, ego ya na-agbada ịma abụọ pastọ, mana ego ya na-agbada ị ga-ahụ ka o siri je lụta ya.
ịfụ ihe o mebere emebe n'ikpeazụ. Ọ sọ na mgbe ya tụtara ya na ọka bụ okpoko mmiri, ya were bịa fichaa ya mmiri, wee bịa fichacha ya mmiri, bịa wee bịa kpochabe ya arụ, were bịa dozibi ya, o were mesịa were bịa kpụọ ara. Go and read it very well. Izikesi nke maka kọcha ya maka ịkụta ihe na-ekwu. O were bịa kpụọ ara, o were baba ndị mmadụ n'anya, o were kwe ya nkwa ọlụlụ. Chukwu na-ekwu go and read Izikesi trọs, ya were kwe ya nkwa ọlụlụ. Ịfụna Chukwu na-alụ ya. O wee sị mana o mechalụ o bido gbaba akwụna nke na ebe ọbụla ọ pụtara otisa mbọdị okpo ihe ọnụ, ebe ọbụla ọ pụtara okpo ihe ọnụ ya, ebe ọbụla ọ na-edisivuzi ụmụ ya nwa bụ ụmụ nke Chukwu. Ọ sị ọ na-edisivuzi ya bụ ụmụ nke ya Chukwu na onwe ya nwe tupu ọ lụta ya. Ọ na-edudo ha ụzọ. O wee sị maka ihe ị na-eme ndị m na-abụrụ ihe m bụ n'obi wee kpọta gị, aga m agba gị ọtọ n'ihu igwe mmadụ. Izikesi 16 kama gụkọchaa ya, ya bụ na ịghọtara ihe m kwuru. Izikesi 16 go and read. Ya bụ fada ahụ na-eje agba Ebuka mgba, ọsịkwa na ya bụ virgin, ya bịakwa pụta ka ya zụta ụkwụ ala, emekwa nke a ikwetara n'ala. Eche m na asịrị emebe ala ọ bụrụ ndị ọdịnala, ije wụrụ ụkwụ na-abụsọ ọ na-ala. Ọ bụrụ na Ebuka Obi bụ otu ahụ ka o si eme, maọbụ na ọka o siri kwenye na nke ya, maọbụ na ọka nke onwe gị siri kwenye na nke gị, n'ihe na-achọ ịgwa gị n'ụbọchị nke taata na ụnụ na-abụ na-eri n'aha Jizọs eme na o nweghị ihe na-ekwesịrị ka ọ na-esere Jizọs na Jizọs, ma ọ bụrụ na ụnụ nwere eziokwu ka ụnụ na-agwa anyị aha. Ọ bụrụ na ihe ọrụ na-agba anyị bụ eziokwu, nweghị ihe nwere ike isere Jizọs na Jizọs. Ka Jizọs nke Ebuka Obi ọ dị iche, ka Jizọs nke ị na-agba ọ dị iche. Ọ bịara otu aha Jizọs eme n'okpuru nzukọ nsọ nke ụnụ kpọrọ Katọlik. Ihe ọ kwesịrị ka o mewe unu ekpụrụ pantị unu bịa n'iro na-asị ya fada ahụ na-ekwu ihe aha, fada ahụ fadalakpuo n'ụlọ n'ebe ụmụ ụmụaka owe okwuri na ka ija na-atụ ya ọnụ. O nwere okwu ga-abịa ịnụ ime ka okenye ije na-alụchiterela Chineke ọgụ na nke nwere onwe gị ije na-alụchiterela Chukwu ọgụ. Ha bụ mmụọ nsọ na ebube ihe niile na ihe niile na-ekwu unu ma mmụọ niile ahụ ọga ka anyị na-ekwu okwu ihe anyị bụ onwe anyị na-ekwu maka nke onwe gị, ndụ nke onwe gị. Tọka about ndụ nke onwe anyị, karapụ ndụ nke ị na-agwa ndị Katọlik, ị na-agwa ndị Anglikan, ị na-agwa ndị Presbyterian, ị na-agwa ka anyị hapụzie n'ibe afọ ọga ngọfụta Ebuka Obi a dịka nwanne gị kịta. Ifu na ihe ahụ ị na-agwa Ebuka Obi ahụ, ihe ahụ ị na-agwa ya kịta na ihe na-abịapụtara ọbịa n'iyi ọbịa na jabịa gburu ọkpụkpọrọ ọbụla ọjabedokọrọ ọsụkpara ya bụbe ikwesịghị ikwu ya na ejiga ọ bụrụ Ebuka Obi si ya bụ vejin rapụ ya gburu onwe ya vejin na ọghọghị ebu. Asị nwunye m na ofu ebe ka m na-atụ asị, nwunye m asị bụ nke ofu ebe anyị na-atụ asị, kedu ebe dị ife a, kedu ebe nsị ebe ọkwa m na-atụ asị ya na ọhụụ. Ọ bụrụ ọ gị na-atụ aka m asị ọ ya kwu n'ihe ọ bụ, mana ọ gwara gị sị na mgbe ahụ ruo Anaeze ga-ebilite megidebe Anaeze. Fada ịfụrụ ya, Anaeze bilitere imegide Anaeze maka Anaeze ya na-agba mgba abụrụ aha Jizọs emem ndị okpuru ofu nzukọ. Ọ bụghị niile ka a na-ekwu. Ụmụ na-abịakwana ebe asa na m bịara ikpe onye m gwara okwu bụ okenye ibe m asapụtazara ebe abịa kesịkwa na abara ụnụ imekwana ọ na-eme ifere, ihe ụnụ na-akụsị na-emesi ifere. Ịmara ihe ahụ ụnụ gwara anyị, ihe ahụ ụnụ gwara anyị Ebuka Obi bịaba ịṅụ iyi ma ọ bụkwa vejin o kwuru n'ọnụ, ụnụ nwa bụ ndị fada ya aṅụwakwa iyi o. Ebuka Obi bịapụta na-abịa ṅụrụ iyi esi aka ọ bịa ṅụọ, ụnụ ya aṅụkwa iyi o. And ụnụ ṅụ iyi egbukwe ya bịa ṅụọ. Ọ bụ dịkwa mgbe iji chi fada na-era ngụkwa nwaanyị ije ṅụọ ya n'iyi ogbu ozi m anya mụọ na ụmụaka ụnụ ejikwara aka ụnụ arapụta onwe unu na mgbe mgbere anya ma na fada na-eyi trauza, anya ma na fada nwụrụ n'ihe a na-echere otu a ka ọ dị n'oyi ikuku na bụ okwu mbugharịa ya efu na oyi trauza n'ime. Ọ bụ na papa anụ n'ụlọ ka anyị rapụkwa na iji ihe dụrụ ụka were befisa a na Igbo ka na-ekwu maka na ebe m na-afụ ụnụ na-arụji ya. Ebuka Obi bịa bịa akọwa ma ụnụ ncha niile na ọ bụrụ na ọwayo ka ọ na-egwu na ụnụ ncha na-egwu wayo. Ọ bụrụ na ọwayo na obi gị gwara gị na ọwayo ka onye ahụ na-egwu ntu a ka ọ dịghọ ụkọchukwu na the same people. Ọha ụnụ maka a na-akpọ ndị Farisi, Saddusi na Scribes. Ụnụ ncha nọ na the same union. Chieji n'ụka emebiri anyị ebe anyị bịa dị ka anyị kwuo okwu ka ala Igbo ga-esi dị mma. Hapụgodo na ụka ahụ ka anyị kwuo na gaba anyị ga-esi dị mma, bịa dị ka anyị tụọ ya lokobe anyị ga-esi ga-adị mma. Unu niile na-eji enwe Chukwu nwa ahụ atụ ụkwụ n'ụlọ ụka sị bịa dị ka anyị jelikwu ya nwụrụ ego eje maka nwa fada na-ekwu ihe going nowhere. How ka ehi esi jekwe
So mgbe ọ bụla onye ọbụla nọ n'okpuru amara Chukwu, onye ọbụla nọ under the God grace, onye ọbụla ma gị nwa ma fada ma dibịa ma onye iru ma onye azụ ebiri ụnụ abịazara akụ dị ya aha. The more ụnụ na-akụ ya, the more ụnụ na-eluzu followers. Ihe a na-akọ dị ka akụkọ ụmụaka, ka anyị wee nwee ike ikwu okwu dị na be anyị, were eduzie ụmụaka ụzọ okwu be anyị, ha bụzie nke ahụ onye akwụkwọ nsọ kwuru eso okwu maọbụ nke onye akwu okwutere na okwutere ya maọbụ nke onye dibịa na-emetara, ka anyị debezie ka anyị were na nwere akụ na uche Chukwu nyere anyị, ka anyị were eduzie be anyị. Mmadụ apụtakwara ada asụkwa ntị ya n'iro, ihe akpa akwụkwọ m na-asụ n'iro. Ọnwekwa ndị mkpara afọ iche ihe njiri kpọọ fada anụ onye nna anụ ihe ọ na-ekwu, ana m efoli ya. Now stand up. Hey, stand up. I see the Lord putting a crown on your head. Amen. There is a crown the Lord is about to put. Amen. And he go business door will open. Be at his back. I don't want him to reach ground. I anoint you. Let the anointing break the yoke. Amen. Who is Chinedu? Who is Chinedu now? My junior brother. Maribasha. Junior brother Chinedu. Yes, sir. I see him entering mortuary next week. Reba, go and call him. Is he in Lagos here? You are staying with him? Yes, sir. Alaha. Ribasha. Reba. My younger brother. Who is this one? Oh, my wife. Let us stand up. Shaba. Lebra kato sokorobo. Right over this thing. This boy has been suffering so much. He said he has been sick. Yes. The Chinedu has been sick. Yes. Have I told all of you before? No. No. How do I know? Jesus wants to save her. This is a prophetic Sunday. Shabakato lebrakato. Lebrakato. Ekerebo. Now, come with me. Librakato. Sokoro. Right now, the only savior he will have is that he will come before I drop the microphone. If he did not come before I drop the microphone, he will die. He's already sick. He will not die. The arrow is already in his body. Go and bring him before he died. Go and bring him. And I see the door opening for him. Your husband. For the door is open. Amen. It's open. Amen. Now. J-E-S-U-S. Jesus. Is it Jesus? Are you on the way? If the boy did not come here before I drop the microphone, he will die. Shabaka. Happy and yard. If you are coming to a program with your wife, you leave your sick brother at home. A disaster. There is somebody called Nature. Something is coming out of your body, your private part. Something is coming out of your private part. Libra, bring the person out. What is your name? Huh? What is happening to you? Huh? Scratching your private part? Huh? Yes, And something is coming out of there? For a long time. You are healed. Your healing is taking place now. Amen. Just come. Makarabo. Sondolo brobo shende. Elebrakato sondo lebra. Napono. Lebrakato shende. Lemanya nampuro via. Atukwa sarangobi. Shakaba. Chile. Shakakato. Atukwa sarangobi. Yeah.
Okay. Libra sende de mama shanda. Chineke kenigwe. Otito di robi. Libra Ima. Mare mashanda. Idi ebube. Now check yourself. Bring another lady. Shakaba. Alibra, go and check yourself now. And the healing power of God is taking place. And the Lord said something to me yesterday night. I am taking you to a new dimension. Amen. A dimension of healing. A dimension of miracle. Amen. A dimension of favor. Amen. A new dimension. Amen. I am the one that called you. Equip you. No human being will call you. No human being will equip you. I am the Lord who called you, who equipped you, who sent you. Thank you for watching. Subscribe to our YouTube channel